ụmụnne m, asị m nke onye chiri ya zelu ụbọchị taa mara anyị na mma. Nwoke ọma nke na-anọ n'ugbo ahụ Maazị Nkume ma ituo minista 1 na na-enwe nchọpụrụ gị chaa. Ana m asị unu nnọọ na na-enwe TV. Nderi ụbụbọ amụọ nwoke atụwa ụzọ mgbe a mụrụ nwaanyị agbache nkịtị ama na nwaanyị bụ ọgba ndị be anyị taa na ife mvubia bụ ozi ekene. Ana m evu ozi ekene a na-evujeru Mrs. Chinonye Mbane, the President General na-enwe Youth Initiative. Anyị na-asị gị happy birthday, ka Chukwu gọzie gị gọzikwa ụmụ ezinụlọ gị. Aka m bụkwa Maazị Nkume ma ituo minista na na-enwe mmele gị otu ihe. Ndị be anyị, ọ bụrụ na isonyebere anyị na na-enwe TV, gbaa ọsọ were ije chọọ anyị na Facebook, chọọ anyị na Instagram, chọkwa anyị na YouTube ka isonyere anyị ka ị na-enweta ihe niile nke anyị na-eme n'uju. Ndị be anyị, ya dịrị onye ọbụla na mma o.